eziokwu na nwaanyị ọbụla nọ na di n'obodo a ada agba anwa agbagba n'ilo? Eziokwu, nwaanyị nọ na di gbaa n'iro, nke mbụ na ọ ga-apụ ara. O doo n'aka nna so anyị ya ji wee merie ya ka ọ dị otu ahụ ka anyị nwa nwee ike, ụmụ nwoke nwee ike na-eru oge Chineke chọrọ ịkpọrọ ha lawa, maka na nwaanyị gbawa n'iro ọ na-egbu nwoke ọsịsọ. Ọ wụsọ na nwaanyị mitiri nwoke ọzọ bụ problem o. Ibi ma nwaanyị save ego na be di ya na-achọrọ iwegara ndị be ya ego, ọ ga nwoke nwebere problem. Nwaanyị na-agwa ha di ya na ọ chọrọ inye ndị be ha ihe ya, ọ ga-enwe nsogbu. Ka ekwanụ maka nwoke nụrụ nwaanyị. Nwoke lụrụ nwaanyị jee gba n'ezi na nwaanyị onye na-alụbeghị di na onwere ihe na-eme, beta o jekwuru onye duba mmadụ alụghị ji ya. Igbo bụ Igbo mụrụ nze mụọ ọzọ, Igbo ndị ọma ekenekwe m onye ikwu kene onye nta wee na-asị nke onye chiri nya zelu. Gị bụ onye ma na-ekiri masị m ka ife dịka Igbo akakwana gị, maka na Igbo amaka. Onye unu na-anụ onu ya maọbụ onye nọ n'iri ife onyonyo a bụ Nnaemeka Iloeli na chi mana itu mụriwa ka ọ na-atọ m iche. Ekenekwe m unu. O nwere ebe anyị nọ n'ụbọchị tata, anyị nọ na Amufie Enugu Ezike nke dị na Nsukka. Anyị bịara ebe a n'ụbọchị tata ka anyị jụteke na-ese. O nwere ife anyị na-anụ kemgbe. Anyị na-anụ na nwaanyị nọ na di bụ onye Enugu Ezike ada agba n'ilo. Nwaanyị ọbụla nọ na di gbaa n'ilo na ọ ga-apụala maọbụ na o nwere ife ike ga-eme ya. Otogbo anyị na-anụ ife a, anyị wesị ka anyị bịarute, maka na ndị Igbo si na onye njem ka onye isi awụọ. Anyị nọ n'ebe a n'ụbọchị tata ka anyị jụtekene ndị obodo a mmadụ ịbụọ maọbụ ịtọ ka anyị mekere na ife a ọ bụ eziokwu, kedu ka o si enyere obodo a aka, kedu ntọala dị n'omenala. Ekenekwe m unu, mana tupu anyị na-aga n'iru, biko ka barụ ka ị na-esonye anyị na ngalaba niile anyị ji agbasa ozi ikoROtv network. Anyị nọ na YouTube, anyị nọ na Facebook, anyị nọ na Instagram. Ọ na ikoROtv network ka a na-akpa ife ọbụla gbasara ndị Igbo na omenala Igbo. Ekenekwe m. ikoROtv network. Nna anyị na-ekene gị, daalụ. Biko gwana anyị afa gị. Afa m bụ Oliver Uwakwe alias Obudike 1 of Amufie. Ị bụ onye obodo a? Abụ m onye obodo a kpọmkwem. Nna anyị na-ekene gị. Anyị nọ ebe a n'ụbọchị tata ka anyị bajute ese maka na asị na onye njem ka onye isi awụ. Kedu ife bụ ntọala omenala kedu ka o si bido, kedu ife kpatara o ji wee dị otu a? Ihe o ji wee dị otu a bụ maka na nna anyị sị na a harapụ nwaanyị ka ya gbaba n'iro, then na ụmụ nwoke ama adịkwa safe, maka onye ahụ nwere ike bata bie nwoke ọzọ were iwe ike wee gbuzie onye ahụ, wee sizie na onye bi n'ụlọ bibe ji ama ba n'iro, na onye ahụ barara n'iro, that's the from outside je meet anybody bụ onye bụ nwoke ọzọ, na nwaanyị ahụ ga-atakwute ya aja. Omenala ọ bụ sọsọ nwaanyị? Kedụkwanụ maka nwoke nụrụ nwaanyị? Omenala ojikwa nwoke nụrụ nwaanyị pụọ n'ilo je dị na nwaanyị ọzọ. Omenala ọ bụ sọsọ ụmụ nwaanyị? Ọ bụ na ejitere ha ejite na a ga-enye nwoke ahụ ihe akpọrọ nha, that is fine, which ọ ga-ejebu nshi je eme ihe gbasara ya anụ nwoke ahụ. Ya na ọ bụghị sọsọ ụmụ nwaanyị. Ụmụ nwaanyị mmụọ ejitere n'onye nwoke ahụ, mana ejitere nwoke ahụ na ọgbanarịgo. Mana nke nwaanyị bụ mejidere ya. Nwaanyị nwere ike ịnwụ, ọ bụrụkwa maka ịpụala sọsọ, o nwere ike ịnwụ anwụ pịa. Ọ bụ na ọ dị ime wee mee na ọ bụ that is ọ na-amụ nwa ahụ na ọ ga-egbu final. O nwere ihe mmekwuta dị anụ. Kedụkwanụ maka nwaanyị obodo a jere di, iji wee maatụ nwaanyị obodo a jere di ihe dịka Ọka, omenala osokwa ya wee jee ebe ahụ maka ọ bụ sọsọ ebe a? O si eje ebe ahụ, mana ọ bụ na o ruo ebe ahụ ji esi ya jebezie ka ndị obodo esi eje na ji enye gị ọtọriti
ya jebezie mana ọ bụ na ji enyere authorities ya jebe o jee ebe ahụ ọ ga-ejide ya. nna ife anyị chọrọ ka anyị ghọta bụ nwaanyị gbara n'ilo gịnị na gịnị o nwere ndị oyibo na-akpọ consequences ya ife si ya kedu ife su ya ma nwaanyị gbaa n'ilo kedu ife ga-eme nwaanyị ahụ. Ihe ga-eme nwaanyị ahụ akọghị m mgbe mbụ anyị da na onye ahụ nwụrụ ma ọ nọtọ narị atọ mmadụ ma ọ na omemere olu onye ahụ atụkpuo ya bụ the instances iji gosi n'ọbụ ala jiri. Kedụ maka nke nwoke a na-ejitere nwoke na nwoke agbanana ọ bụ na ejidere nwoke nwere ife si ya nwere isi enu ejidekwana nwoke adaza ya ha ịghọta. nke nwoke nwere ihe dịka ala ma ọ bụ ịnwụ ma ọ bụ onu ya nke anaghị eme n'obodo a. omenala anụnwa ọ bụ enwere ike imebi ya ya enwere ike isi obodo gbakọta emebie ya ka ebe ị ga-eji do yourself ị mara ndị bidoro ha bụ ezukọ ọba nna anyị beginning of Enugu Ezike bee tọrọ ntọ n'ala ya onye kpara akpa ma mebie ya n'onye ahụ nwụọ ọ bụrụ ife nwere ike imebi anaghị emebi mụ ka sụrụ mụ ma Hausa sụrụ m Igbo sụrụ iso anaghị eme masị ka emebi m atọ. na ya na-ekene gị na nchịkọ biko anyị chọrọ ka egwu anyị omenala anụnwa kedu ka o si enyere ya kedu uru ọ bara kedu ka o si enyere unu aka n'obodo a. Uru ọ na-enye n'anya ka bụ na nwaanyị nọ na di gbaa n'iro then ebe ọ bụ na ọ gbakọ ya magụ n'iro na ịma ọnụ ya eme ka akụ ji na-eto ọ ga-eme ka akụ di ya na-eto na ọ naghị eme ka ji gbada ala anọ na-enyekwa enu nwoke aka nọ na-esevu ndụ nwoke maka ị nwere ike nwoke ọzọ nwere ike ga n'ọbịa mmadụ ijekwu nwunye ọ da iberedo ogbue ya bụ uru ọ na-aba ọ bụ uru bụ bara bashiken. daalụ anyị na-ekene gị daalụ. eziokwu ka ọ bụ na nwaanyị adịghị agba n'iro n'obodo anyị nọ nsọ ka ọ bụ ala anyị megidere ya ka omenala si bido ọ bụrụ n'aka anyị ka o bidoro n'aka nna so anyị ya ji wee merie ya ka ọ dị otu ahụ ka anyị nwa nwee ike ụmụ nwoke nwee ike na-eru oge Chineke chọrọ ịkpọrọ ha lawa maka na nwaanyị gbawa n'iro ọ na-egbu nwoke ọsịsọ. Nwoke lụrụ nwaanyị gbaa n'iro ebe iwu na-eji nwoke lụrụ nwaanyị gbaa n'iro bụ nwoke lụrụ nwaanyị jekwuru nwaanyị nọ na di alụ na-ejikwa onye ahụ gboo ya betu nwoke jekwuru nwa agbọghọbịa ya na ya nwe ihe ha mere o nweghị ihe na-eji ya kama ọ bụrụ na ndị obodo ejide onye ahụ na-agata onye ahụ afụ nye ya punishment daa ya ha ndị obodo amara udo ka ndụ ọ na-ebi. Abịa na nke nwaanyị na nwaanyị ọbụla lụrụ ji ma ọ bụ na-ewere $1 dobe n'isi ya ma nwoke bụba dio ma nwoke alụbeghị di onwe omekọ wete enyi nwoke ọbụla na alụbanye ka gburu ya so na ome ya eme ihe ọbụla ọ fụrụ were. oke nwanne anyị chọrọ ka ịgwa anyị omenala ka ekwenụ maka nwaanyị bụ onye obodo a nya nwaanyị bụ onye Amufie Enugu Ezike jere di ebe ọzọ omenala ahụ esokwa ya wee jee ebe anwa. Omenala be anyị na-eso nwaanyị ebe anyị eje ebe ọ lụrụ di ma ọ bụgodu na ọ bụ na di onye ọha nọrọ n'ụlọ ofilie na ndị be di ya na-eme otu ahụ o meghe ebe ahụ mbọsị ọbụla ọ gbara ụkwụ n'ala n'obodo a ala ejide ya. O nwere nwaanyị nọ na Abuja nụrụ di ebe ahụ mechie niile o mere na Abuja afilie na-alụ adịghị afụ ya ozugbo ọ na-arịtu na moto na gwurute ara ebido so ọ bụrụ mmadụ ji aka eme n'ọba na maka na ndị obodo anyị na-agụ ana afa so etu anyị na-agụ ya n'afa n'afa ka ihe ntọala ahụ ji na-arụ ọrụ ọfụma. ekwenụ maka akwụsị ịgụ ya ọma dị izi maka na onye anyị nọ bie kịta ngosi gị n'anya na-azụ m ebe a nke ome tọrọ ntọala nke dị na be ya ọ bụ nwunye ya mee enyi ya ọfụkwu ya ahụ irokwe na be m onwe m ntọala ahụ dị ọ bụ na ịgọrọ nke gị mụnwa na-agụ nke m n'otu a nke ọ dị. ị ga-agwa anyị nwaanyị gbara n'iro kere ife ọghọm ma ọ bụ kere ife si ya. Aghọm dị na nwaanyị gbara n'iro bụ na mba niile ga-ama na ọ gbara n'iro so anyị nekwa anya n'obodo anyị a na nwaanyị ọbụla amagoro na ọ gbara n'iro
before ụmụ ya agbọghọbịa alụọ ji ọ na-ete aka maka na na-asị na onye gbaa n'iro nọọsụ na agbụrụ ọ na-eme ụmụ nwaanyị afet ụmụ ha ịlụ di na-emekwa afet na ihe ga-esote na onye ahụ gbara n'iro ọmadịwa izi maka na ọ dị ka a ga-atị mmadụ niile ebido ụka ọmadị izi so mmadụ niile amaghị agọ mma mmadụ niile amaghị aga ụka so ọmadị izi ịchịkọta imebi ihe ma etu esi wee bido ya na Chineke tinyere aka na ya kpatara o ji na-arụrụ ọrụ maka na onye na-agọ ana ịdịghị afọ a n'anya ihe na-agọ mgbe Chineke bụ onye ejizi ya na ahụ na-arụzi ọrụ ahụ. N'uche nke gị omenala kedu uru ọ na-abara unu dịka ndị Amufie Enugu Ezike, kedu uru ọ na-abara unu, o nwere ọghọm dị na ya? Uru ọ na-abara anyị n'obodo a bụ na ọ bụ na ịlụọ nwaanyị ma nwunye gị nọrọ onwe ya agbara n'iro maka ihe ntọala atọgoro, ọ na-eme ka nwoke rie isi ka nọte aka n'ụwa. Ọ na-emekwe ka nwoke na-enweta ego. Nwaanyị ya na di ya n'ofuma ọ ga na-achụ ego na-ewenata, di ya na-achụkwa ego na-ewenata. Ọ mara na ọ bụ ego anyị na-achụ maka ụmụaka ya so anọcha ụmụaka amata afọ. Ọ na-eme ka akụ na-abịa. Ọ na-eme ka akụ na-abịa. Kedụkwana uru dị na nke nwoke na-agba ha n'ilo, ma ọ bụ anyị chọrọ ka ịgwa anyị kere ọghọm dị na nwoke na nwaanyị gbaa n'iro? Uru dị na ya bụ na nwoke ọ bụ na alụrụ nwaanyị uche ya dịrị n'ebe ya na nwunye ya nọ, ego ama akọlarịta ya n'aka maka na ọ dị ka nwa okorobịa na-achụ nwaanyị igbagodo ego na ọ na-aspend, ọ na-enwekwara ihe were ihe o nwere repụ maka ka o nweta nwaanyị. Ma nwoke ọbụla adịghị achụ nwaanyị na ego na afọ ya n'aka, echiche ya na-adụ n'ụlọ, ọ ma nọ n'iro te na akọ na ọ mara na ya ji nwaanyị jiri ụmụaka n'ụlọ. Ma awọm dị n'ime ya bụ na nwoke ọbụla ji nwaanyị na-agba n'ezi, afụfụ dịrị onye ahụ dịkwara ezinụlọ. Anyị nekwa anya ezinụlọ ha ma azụ oke etu nwoke na nwaanyị si nọrọ di na nwunye. Anyị na-ekene gị nwanne anyị nwoke, biko gwa anyị afa gị. Afa mbụ Maazị Chukwuemeka Ugwu Ọlasozigbo Ndụ 1 eze dibịa na Amufie. Ị bụ onye obodo a? Onye obodo a, ọ bụ m onye Amufie. Anana o kwesịghị ịma aka maka na mmadụ ma ya aka, nwaanyị ọbụla tara ya ọ ga-enwe ezigbo problem. The problem maka ndị ọwụna onye ọbụla nọ na ime dị ihe omenala a na-ekwu maka ya na ma ihe na-eji onwe ya na-eku ndị be anyị na-akpa igwube ya aja na-epu na ugwu, then ọ na-anọ n'ọnụ ana ịwọcha n'ebe anyị nọ na ọnụnụ ana a na-akọ egbe na be anyị a na-akpa ya ndị be anyị na-eji eme bandre for mgbocha. Yes, ihe ga-eme ya ọ bụ sọsọ na nwaanyị mitiri nwoke ọzọ bụ problem. Ibi ma nwaanyị save ego na be di ya hafụ ịgwa di ya na ha chọrọ iwegere di ya na ha chọrọ iwegere ndị be ya ego, ọ ga-enwekwa obere problem. Nwaanyị na-agwa ha di ya na ọ chọrọ inye ndị be ha ihe, ya ọ ga-enwe nsogbu. Ya ndị ala amabidoro ya. Kedụkwanụ maka nwoke nụrụ nwaanyị gbaa n'ilo? Nwoke lụrụ nwaanyị gbaa n'ilo, ọ bụrụ like ndị na-eme omenala anyị a, ịlụọ nwaanyị gbaa n'ilo, ị ga anụ n'ọgwụ ya ọ na ebe na-aga ọfọ na-emere ndị mmadụ ife, ị ga-enwe nsogbu. Ya na ọ bụrụ ọsọsọ ụmụ nwaanyị, mana ọ bụrụ na nwoke gbaa n'ilo, ịmara ịgba n'ilo dudo na abụ nwoke ga mite nwunye mmadụ ka m na-akọrọ gị ya. Mana ọ bụrụ na ọ fụrụ gas onye dị free na o nwerekwe iwe jiri ya. Mana ọ bụrụ na o ji amite nwunye mmadụ, ihe a mere ọ bụrụ na onye na-eme omenala anyị na-eme ihe a mere nwaanyị ga-eme ya. Ị ga-agwa anyị omenala kedu uru ọ na-abara unu, ya kedu ife ị ga-asị na ife a bụ uru dị na ya, ma ọ bụ o nwere ọghọm dị na ya? Kedu uru na ọghọm dị na ya? Ya omenala bara ezigbo uru maka na o ji baa uru, mana ihe ọbụla bara uru nwere ọghọm. So
ihe omenala ji wee baa n'uru bụ na omenala ime omenala ndị ala na-eme gị ka ị nwoke kwụba aka gị ọcha ewepụ maka ala ndị ala na-eji nwoke ma nwaanyị mmadụ nwere ike ịpụta a na-eme mpụ dị iche iche mana ala bịa mezie onye ọbụla akwụba aka ya ọtọ ma nwoke onye ọcha na-achị ọcha ọfụma onye ojii na-eji o nwere ịma na abịa na mgbọrọgwụ na akpọ afịa dị eme ọfịa ọ na-eme nke dị mma na-emekwe nke jọrọ njọ so maka ala ị chọrọ ime ihe dị njọ ichekwa onwe ọfụma then iwepụ aka na nke dị njọ imewe nke ha dị mma. Uru ọ na-aba bụ na ọ mere ka onye ọbụla na-akwụwa aka ya ọtọ. Kedu ọghọm dị na ya kwanụ? Aghọm dị na dị omenala dị ala. Na-ekwu aghọm dị na omenala nwaanyị nọ na di ịgba n'ilo maọbụ nwoke nụrụ nwaanyị ịgba n'ilo. Aghọm dị na nwoke na-ịgba n'ilo bụ na ịmago anyị nwa ụmụ nwoke o nwere onye na-apụta ọ na-enweta nwobere ego na ede nwee nke na-eme ọ bụrụ na na-agba n'ilo ịma nwe ihe ga-eji kọva ịma fido onwe gị fido your family talk less of ndị onye nke ọzọ so anyị ma ihe enyo a na-aka eme expenses there. Ọ na-eme nwoke ya na-atụfucha ego. Ọ bụrụ na nwoke jikọtara onwe ọnụ nọrọ ọfụma na ihe ọgwụgwọ naira ka o nwetara ọ na-ezuru ya na family a na-ebia ọfụma. Daalụ, anyị na-ekene gị. Daalụ mama, anyị na-ekene gị. Biko anyị chọrọ ka iwe anyị afa gị. Aha m bụ Oyigafidelia Nwamaka. Ị bụ onye obodo a? Ọ bụ eziokwu na nwaanyị adịghị agba n'ezi n'obodo a. Nwoke nụrụ nwaanyị. Nwoke lụrụ nwaanyị jee gba n'ezi na nwaanyị onye na-alụbeghị di na o nwere ihe na-eme beta o jekwuru onye buba mmadụ alụghị ji ya. Nwaanyị gbara n'ilo nya nwaanyị nọ na di gbara n'ilo kedu ife su ya? Ife su ya bụ na ala agba ma a ga-atọ n'olu ma onye anwụọ olu ya ga-atụgharị ma ọ bụ onye anwụrụ anwụ. Mana o nwere ife a na-eme ya like nwaanyị gbara n'ilo dịka nwaanyị gbara n'ilo achọpụta nwere ife a ga-emenwu ka ara ghara ịgba ma ọ bụ ghara ịnwụ. Ahịhịa na-eme m na-eje n'ebe onye isi jee egbugbe mmemme ya anyị na-eke n'obodo anyị bụ igbugbe mma o je na-ebe isi ọkpara ji ogbugbe mmemme a ogbugbecha ọrịa Chineke mụma akụ ya gba anya ma m n'ume ya ọzọ. Kedu ife bụ onye isi? Onye isi bụ onye sara obodo anyị lele ya bụ nna di m bụ onye isi kịta. Onye isi dịka onye na-agụ ana. Onye isi bụ onye ya bụ the eldest man. Onye okenye. Onye okenye ndị okenye egbugbe menye ma ọrịa ekpokọchi onwe na ekpere na-emeghị ọzọ na nwere ike ara agbarịa nwa ike benetatu. Mọmị, anyị chọrọ ka ịma na Igbo si na afụnanya ekwe onwekwere ndị ife amelụ ya onwe ụmụ nwaanyị gbaa n'ilo na di nọ n'obodo a afụrụ na fa gbaa n'ilo na fa na-ayị ala maọbụ na fa onwe ndị m fụrụ ka o nwere onye ubolo kịta ara gbagoro ihe ọ na-atụtụ bụ aishu abụ na-atụtụ m nwere onye m fụgọrọ nke m na ọgbara na-ezitụrụ ime nwu n'ime m fụgọrọ ya na onwegwe ndị afụrụ n'anya. Afụgọ m ọ bụrụ ya na-akọ n'akụkọ. Ọ bụ ya na-akọ na-afụrụ m ya a na-ekwu na ọ nọ na-agba n'ezi na-ekwe ọtụrụ ime ọ nọrọ tụkpo olu ọnwụ kịta ma onye a m na-agwa gị nọ n'ubolo kịta ahịa ashu ọ gbara n'ezi agwa anọ na-agba n'ezi ọsọ ha na-ekweta na na-agba n'ezi ka ya na nwanne ya jeri na be edesman na azan orokwe ebe ahụ ọnụ ala ka ọ tụkwuru ọgbaghara osisi akwa ha niile gbara ọtọ pụọ ubolo ka ịnọ kịta atụtashịa awụnye n'ọnụ. Nke ekwenụ maka nwaanyị obodo a jere di iji wee maatụ nwaanyị jere di ihe dịka Afikpo Nnewi omenala osokwa ya wee jee ebe ahụ. So eje ebe a na o nwere ike ruo ebe afọ ndị ọzọ na-agba n'ezi ọsọ ha na-agba n'ezi beti oge ọ batara obodo anyị ụzọ okwu na alaba anyị araghị agba. Kedu dịka nwaanyị bụ kedu uru omenala na-aba kedu uru ọ bara ụmụ nwaanyị maọbụ kedu uru ọ bara obodo a? Uru ọ bara ụmụ nwaanyị uru ọ na-aba bụ dịka ọ bụ nwaanyị kedu uru ọ bara ụmụ nwaanyị? Uru ọ na-aba ụmụ nwaanyị bụ
na Chineke achọghị na dịka ihe Chineke chọrọ bụ eluru ji bụ ji ewe ga-agbakwasị ya asị ya jekwula onye ka ọzọ. Kekwana uru ọ na-abara obodo a? Uru ọ na-aba n'obodo a bụ na nwaanyị na-adịghị agba n'ezi na ọ na-enye ji respect. Ọ na-enye ji respect ya ga na-azụ ụmụ ha. Kekwana uru ọ bara nwoke nụrụ nwaanyị na-ada agba n'ezi, kedu uru ọ na-aba? Ihe ọrụ na-aba bụ na ọ bụ na nwunye gị adịghị agba n'ezi na unu na-abụghị echika aka zụọ ụmụ gị, ma ọ bụ na ọ na-agba n'ezi oge niile nọ na-akparị gị na-akparị gị eyi ihe gị ile n'efu maka na o nwere nwoke ọzọ nwere n'azụ. Maka na o nwere nwaanyị ọzọ nwere. O nwere nwaanyị ọzọ nwere. Anyị na-ekene gị mọmị, daalụ daalụ. Nna anyị na-ekene gị, biko anyị chọrọ ka ịgwa anyị afa gị. Afa m bụ Ignorance. Ha bụ Ignorance. Ị bụ onye obodo a? Onye obodo a kpamkpam. Nwaanyị nọ n'ezi nọ n'edi a na-agba n'ezi n'ala Enugu Ezike. Ọsọsọ na Enugu Ezike ka ọ na Nsukka niile? N'Enugu Ezike ọ dị na Nsukka niile, beta n'Enugu Ezike nke Enugu Ezike dị ire. Sọsọ nke Enugu Ezike dị ka ọ ka dị ire. ikoROtv Network.